Anyị nwere ndị obodo Jelebili. Anyị nwere ndị obodo Jelebili. Anyị nwere ndị obodo Jelebili. Na fa na-ejele obodo ozi. Na fa na-alụlụ obodo ọlụ. Unu ahụgo ndị obodo Jelebili. Na-ekene ndị obodo Jelebili. Na fa na-ejele obodo ozi. Na fa na-alụlụ obodo ọlụ. Unu afụgo ndị obodo Jelebili. Unu afụgo ndị obodo Jelebili. Na fa na-ejele obodo ozi. Na fa na-alụlụ obodo ọlụ. Na-ekenenu ndị obodo Jelebili. N'ezini ndị obodo Jelebili ka ha na-ejele obodo ozi. Ka ha na-alụlụ obodo ọlụ. Igbo bụ Igbo, ekene m unu. Kedu nke ka ime? Ndị Igbo ji bili, Igbo bụ Igbo, ekene m unu. Ife a bụ Baịbụl nsọ. So guys, we got a new Bible, an Igbo Bible. So this Bible was gifted me by Professor Iwu Ikwubuzo. He sent it all the way from University of Lagos to me, and I really appreciate it. Do you know the good thing about this Igbo Bible? The good thing about this Igbo Bible is that it is translated in modern Igbo. Not just any Igbo, not the old Igbo Bible you knew or you know. This one is the modern Igbo. Igbo anyị na-asụ keta, like the Igbo we speak now. This is the Bible translated in the current Igbo we use. So now look at this. Bible nsọ n'Igbo ndị ugbu a. Nsụgharị ọhụrụ nke ụwa niile na-aghọta. Baịbụl nsọ n'Igbo ndị ugbu a. Nsụgharị ọhụrụ nke ụwa niile na-aghọta. Nsụgharị ọhụrụ nke ụwa niile na-aghọta. So guys, we are going to be reading our Bibles on this channel. Yay! Look at this beauty. Look at this beauty. Look at this. Look at this. So I have been longing to get an Igbo Bible translated in current Igbo. But look at it, was gifted me just like that. He said that he appreciates what I'm doing with Igbo on the internet, on social media. So he gave me this Bible to say the CAK. Guys, I'm so grateful. I thank Professor Iwu Ikwubuzo for these precious gifts. Thank you, guys. So, guys, we look forward to reading our Bible. So, follow me for more of this. Okay, see you in the next one. Kemesia.